giant of Africa ma agụụ na-egbu ndị nọ n'ime ya. Nigeria bụ obodo Chineke gọziri nye anyị. O nyere anyị ihe niile anyị ga-eji bie ezi ndụ n'ime ya dịka ụmụ ya. Anyị kwesịrị ezigbo ọrụ, ego ga-ezuru anyị, akwa oyiyi, ezi nri n'elu tebụl anyị, ụmụ na ihe eji azụ ha, na-akwụ ụgwọ akwụkwọ ha na-ataghị ikikere eze ma ndị ọjọọ ekwerọ. Selfish wicked rulers in high and low places. Onye rigoro ọjọọ ịpụ apụ. Onye isi ya achịla ọ sị na ya ga-achịrịrị. Ọ dị na maka unu na-achị. Liberia ndị ọchịchị, Rwanda ndị ọchịchị, Somalia ndị ọchịchị, ha abụghị ndị ndu. Jehova anya onye ndu, Ọ bụghị ndị ọchịchị. ụmụ gị chọrọ ndị ndu, ọ bụghị ndị ọchịchị. Daalụnụ, ekenekwa m nụrụ nne dotakwanụ na onye na-anụkwu onye ọzọ bụ nwanne na nwoke bụ Val Chibuziemchukwu Emeka Akundobi bụ ebe nna anyị mụ na nwanne anyị nwoke nụ na magonu ka m si emekwa na ọ gịnị mere na onye ọbụla mụ na ya na-eji ọnụ akọwa onwe ya biko nụ ka gịnị ka nwanne anyị nwoke kọwata onwe ya ka ọ gwakwana anyị ka o si je ka o si ana na ihe gbasara ndị yus ndị ka na-egbu na gịnị na ba anyị aka ụmụ okolobịa ndị ke na-etolite a na-egbu na ba onye kwuo okwu maka ya biko nwanne anyị nwoke kọwatala ụmụ Igbo onye bụ. Igbo ekele m unu. Aha m bụ Nze Chukwuma Obidike, ahụ m onye ọkaikpe LLM Law and Practice. Yes, ahụkwana m onye nkwere. Aha emume m bụ ọjị wuru obodo onye egbuli ya. Dịka ihe niile na-eme n'obodo anyị ọgba anya mmiri ngwa lekiri nunu kwa anyị nọ na-elekiri na social media ri niile ma mba ma foreign countries ma Nigerian government buri governors ha buru ga lọkọ na warehouse na-echenu mgbe ụmụnne anyị nwechara ka ha riwe ka ọgịnị elu ụdị wickedness wukele ile anya ọwụghị ụzọ ka a ga-asị rụ mma. Okay, mgbe Buhari wu president as a young man, they had all the important gadgets that they available. Ha nwere gadgets niile ru available mgbe ahụ. But ugbu a na Nigeria Buhari ijide mobile phone rụ mma or laptop ịghọla criminal, ịghọla Yahoo boys. Elezikwanu how elekwuru otu ị ga-esi compete with ndị China, ndị Japan na ndị ahụ niile ma ọ bụrụ ma gị na ha anaghị ejikọta ofu ihe na-amụ. Ama m otu ndị a ama m ebe ha na-esi eche echiche ha ma m sị ha na-esi n'ike eche echiche. Ihe nna nwanne ihe agwụrụ ike ati ihe they have to go. Ha kwesịrị ịga na-etisashi Nigeria etisashi bido ha n'isi anyị mara ma ị chọrọ ịwụ ha Nigeria ma ị chọrọ ịwụ ihe ọbụla anyị chọrọ ịwụ bet ugbu a m na-agwa ụmụ youth a niile na-eme ihe a niile unu kwesị ominu that ndị nwụrụ anwụ nwụrụ n'efu ma ọ bụrụ ma unu kwesị unu akwesịla is a pity na nọm nga ahụ asị m nọ nga ahụ m gara anọ n'ihu m na-amụ m nwụọ etogwele m erugwele m enwe ndị ahụ nwụrụ ọ dị na-emụrụ ha. So nna agwa unu akwụsịla unu jisi ike mesie ike. Buhari must go. Owu ha SARS, owu nothing. Buhari must go. All the governors must fall. The government must fall. Buhari got to go. Buhari gala. Onye m kwugara nke ahụ Buhari kwesịrị ịdịla ma ọ bụrụ na ọ ya nwa ka nọ ebe ahụ. Biko kedu ndụmọdụ ị nwere ike ịdụ ndị gọvanọs anyị ndị na-achị anyị n'ala Igbo ndụmọdụ ị nwere ike ịdụfa na okwele m wee ghọta na esi na enye na-achị anyị na ọ naghị achịta bụ Muhammadu Buhari na ife ikwu na ọ naghị achịta na o kwesịrị onye na-anaghị eme ọfụma o kwesịrị ime gịnị ilitu. Kedu ndụmọdụ ị ga-adụ ndị youth maka na ọ dịzị ka ndị youth nọzi ka atụrụ na-enweghị onye nche ọ dị ka ha nọzi enweghị onye ndu. Kedu ndụmọdụ nwere ike ịdụfa kedu ndụmọdụ ga-adụ na gịnị ndị na-achị anyị na bụ ndị gọvanọs anyị na mmechi biko. Ndị ụmụaka anyị ndị youth aga m asị unu akwụsịkwara because unu kwesị
nwayọọ mgbe ihe niile dị ka ọ daala ịhụzie gọọmenti na-asị ezipụ the assassins one by one a na-egbu isi unu na-anwụrịsị unu na-egbu isi ndị ahụ niile maka ha ji vidiyo ndị niile mere ihe niile ha mere ndị niile mega demonstration ndị ahụ ha wu ndị lead the demonstration ọ ndị ha ga-ebu ụzọ na-egbu isi godi so unu akwụsịla ihe awụ aida na unu nwa nwụrụ ọ gọọmenti nwụrụ so unu rụ ndụ hụ that gọọmenti nwụrụ ọhịa m na-agwa ndị youth then ndị gọvanọs anyị enweghị gọvanọ nọ na ala Naịjirịa m ga-asị metega ihe ọwụla enweghị so ndị nke Igbo kwenu wu ndị Hausa asị na asa asụrụ ha mma ha nọrọ bet ndị gọvanọ Igbo m na-asị ha onye emekọtakwala nye kọfịu maka inye kọfịu ihe na-emewe isi ndị amị bịa gbagbu isi ndị ha na-agbagbu isi yatala so onye ọbụla mere kọfịu ọbara ndị ọbụla egburu na onye ahụ n'aka so ọhịa m na-ekwu agwa ndị gọvanọ abaghị ama m na enweghị unu na-eme enweghị unu gara eme unu gara emetegwele ihe ọfụma mezie obodo ọfụma enweghị unu na-eme nga ahụ but unu mekwe na attempt si that unu na-etinye kọfị agbagbuo ụmụ mmadụ ụmụ Naịjirịa anyị na-eche ụmụ unu n'ala bekee anyị na-eche unu n'ala bekee ebe niile unu nọ anyị na-eche unu ụkwụ unu kpahịa anyị ga-eme ya unu anyị ga-eme unu jam na iri ji so onye ọbụla ịchọkwa ịbịa hịa chọọ ka ịbịa anyị hazie anyị receive oge otu anyị si receive ndị ọzọ mejie agwa tọnụ agwa ma imetakwana ha ọfụma ọkwa anyị na gị ya ọ jiwuru obodo na-ekwu ihere igbuo m ọkara gị njọ ịhapụkwana m ndụ ọkara gị njọ ọhịa m sị m agwa ụnụ ọrụkwara ụnụ mma ọ jiwuru obodo na-agwa ụnụ ọ jiwuru obodo one of Nkwere onye rigoro ọjọ ịpụ apụ onye isi ya achịla ọ sị na ya ga-achịrịrị ọ dị na maka unu na-achị Liberia ndị ọchịchị Rwanda ndị ọchịchị Somalia ndị ọchịchị ha abụghị ndị ndu Jehova anya onye ndu ọ bụghị ndị ọchịchị ụmụ gị chọrọ ndị ndu ọ bụghị ndị ọchịchị ọkụ dị n'ama nna m nwa dịrị akpọ m nkụ nna anyị na-esikara ji n'ime anyị enweghị ọkụ a na-akpọ m ọbịa ga-eri ma agụrụ egbu m anyị chọrọ ndị ndu ọ bụghị ndị ọchịchị ha chịgbu Oh God, give us a leader. Ocean there for our country, but we know they drink water. My father get kerosene, but we know they see light. My name na blessings, but hungry they kill me. Your children need a leader, not a ruler. Selfish rulers. Moses onye ndu ọ bụghị onye ọchịchị ịnọ Joshua na Caleb daalụ na ụmụnne m ekenekwa m ọnụ onye na-anụkwu olu ya bụ Val Chukwuzie Chukwuemeka Akụnobi ụnụ amalụ ka m si eme na onye ọbụla mụ na ya nọ n'onye nwa na-eji ọnụ ebe akọwa onwe ya anyị na nwanne anyị nwoke na ebe anụwa ọ ga-eji ọnụ wee mee gịnị wee kọwala ụnụ onye ọbụ ekenekwa gị nwanne m na nnọọ ndewo daalụ inyela anyị opportunity ikwu okwu ka kene ndị be anyị afa m bụ solicitor advocate Ogogua Ebuzuebe mụ bụ ụfọdụ na-akpọ m chief advocate ụfọdụ na-akpọ m aka ekpuchi ọnwa ụfọdụ na-akpọ m akụnne ya nke ọbụla ịkpọ m dị mma anyị nọ na Woolwich South East London UK anyị nwere chambers ebe a ka anyị si achọ ife anyị ga-ele mana anyị na-elotakwa obodo anyị. Thank you. Biko maka ife a na-eme na Nigeria ugbu a ụmụ ndị okolobịa na galingali nke iwe na ụmụ ife ndị ọzọ dị iche iche biko kedu ife ị nwere ike ikwu maka ya? Ife a na-eme amaka mana ife na yofa bụ kafa lotakwa
n'iwu o nwere ndị etinye n'ọkwa votu ma ndị ligolo ebe a anyị wee tinye fa n'ọkwa wee sị n'ọfa ya bụ ndị ya na-achị anyị fa ya na-enye anyị anya so fa tie iwu ibe nna ya bụ ụmụaka anyị fa tikwa iwu si gekwa afa ntị kama anyị na-emekwa ife anyị na-eme anyị welu nwayọ maka na a sị na ụbọchị nta achụa na owele nchi na ara anụsị agha anụsị ma ọ na ara ife gbasalụ ife dị n'obodo ara ekwuzi ofu oge ara ndị be anyị sị na ara anụ nwaanyị ofu mbọsị so ọ bụrụ na ya sịkwa anyị si anyị chelụ anyị echelụ mana ife ụmụaka na-emekwa dị mma because na at the moment anyị didila awareness anyị nidilo ka amalife anyị ebe maka na ọ bụrụ chenji a ndị a lesila anyị ka fa na-enye ọ dịkwazi ka chenji a fa lesila anyị in 2015 na ọ dịkwazi ka chenji ọzọ because abịazi ada enwe sectional interest ọ bụla ofu sectional interest a ọ na-emezie ka asị no ife bụ agenda sectional interest ọ dịrọ mma ofu onye ara achị ọra ofu anyị asịkwana ka ofu tribe chiba ọ dịrọ good. It's not good in the eyes of God or the eyes of Allah. Nwere onye ma na ife sectional interest a ewele ofu nde onwe ebe a na ebe vacancy dị a na-achọ ofu nde ka fa jee nọrọ ebe a ọ dịrọ good ọ dịrọ mma atọ n'iru nke Chukwu n'iru nke ala ada onye na-eme onye enwekwa ezumike ndị na-agụ egwu ụmụaka na-agụ egwu na-asị ọkụ esekese na-agbakwa ndị ahụ ọ bịakwa na pretend na ọrụ agbafa so ọ bụla ya na ife nna ya ụmụaka anyị abụ ka fa welu nwayọ chọta organize ya onwe fa malụ na fa gaa lie eze wit ndị nọ n'obodo oyibo ka ama ka a ga-esi wee mee ife ka ewelu ụtụtụ chụba ewu ji oji na ọ bụrụkwa etu a ka e esi wee gaba n'iru Naijiria ya emebikwa ọ dịrọ good ka anyị mara ife anyị ya eme malụ ka anyị esi ma ka fa na gọọmenti ya esi na-ekwukọrị ka a mara etu anyị esi wee chenji obodo na obodo adịrọ mma na obodo adịrọ mma bụ ụlọ ndị nze ndị a na-ekwukwa na Naijiria bụ felu ọkwa 5% with all due respect to that 5%. They are the blood suckers of Nigerians. 5% sucking our wealth, sucking our treasury. This is very, very annoying when I talk about it. But this 5%, I am with IMF. But I change if I say, Fabia's in I will change here. However, now, if I English version, one name worker, may interview. I won't only because we had time to talk about structural changes, and what we can do, how we can better our education system. It was a judiciary. Makabo na enweta nwo ebe ndị ọkaikpe na-edozi anya malụgoro maka akpụta mmadụ kọt ọ bụrụ ndị afọ na-ebu ego n'okwu ka akpụta kọt atụgoro fam ganụ na onye nke ọzọ nụnụ atụọ onwe ya mbọ ọrụ akpụta ya kọt ọ welekwa ego nyekwa private his or her way ife na-eme a na-emebi ife na-eme a na-eme ọ dịrọ good so ọ bụrụ ya na ụmụaka ụnụ anwakọkọ na mana ife na-agwa unu bụ biko chọọnụ ka unu ya esi wee organize onwe unu ka anyị wee malụ na ka anyị ewe esi wee zie ozi ka ezipụ ndị ya ejenya bụ ozi ndị ya ejenya bụ ozi ọ bụrụ Aso Rock feje ozi a ọ bụrụ UN feje ozi a ọ bụrụ America feje ozi a ọ bụrụ Britain ejeela anyị ozi a zetakwa ya maka ama na a ga-enwe mgbanwe ọ bụrụ omekata ofu onye ebe ọ bụla enwere vacancy ofu onye a na-achọ ofu ndị achọ. It should be meritocracy.
not nepotism. Daalụ. Biko dịka na gọọmenti nke ndị Anigbo ya bụ gọvanọs anyị dịka na akwụ ofu onye si mba na okwu anyị kwuru na ọ dị mma ka amala ka ga-esi eme gịnị bịa kpọọ ike bịa nye aka dozie ofu akụkụ befa. Kedu ndụmọdụ nwere ike ịdụ n'ụdị ife anụ? Kedu ife nwere ike ikwu maka ya? Ndụmọdụ mmadụ na bụ o nwere ife a na-akpọ laissez-faire, less government intervention in people's life. We need to have an entrepreneurial structures ka ndị mmadụ wee nwee progress. Abụrụ enweta allocation a ekesa anya ma weli ma afọ ebe ọ na-aga. Ndụmọdụ ma agụfa ma ajụkwa fa nyekwana anyị ebe allocation a na-eje. Allocation a na-eweta every month. Kekwa n'ebe ọ na-eje, people are not paid salary. Ka asị na salary ka eji alụ. Afụrụ m ụzọ va na-alụ. Ka asị na ụzọ ka va na-alụ. Afụrụ m ebe va na-create employment. Ka asị na employment ka va na-eme. Kekwa afụrụ m kwanụ ka ndị mmadụ ya eje hospital. Ọkama anyị asịfa jee were ọgwụ. Jee edenyefe akwụkwọ ma ọdọkọnyefe akwụkwọ ka fa jee na pharmacy. Kama adọnyefe akwụkwọ na fa jee pharmacy na outside government hospital or state-sponsored hospital. Amara m ebe fa ji ego eme. So ife anyị emerike ndụdụ ọdụ mma ndụfa bụ fa gwa kenye m ebe allocation adịgotu ka anyị bidogodo ebe a abidozie ebe a then anyị amalụzie etu anyị esi wee razi ife arazibe ife gbasalụ infrastructures, ife gbasalụ less and another thing na-enyochakwa na be anyị bụ enwe too much people na asị na farisuachi. I don't understand. Aghọtara m etu gọvanọ esi nwee personal advisor, nwee education advisor, nwee nke advisor nka, nwee advisor niile dị n'iche iche. Ọ dịrọ mma, aghọtara m ya. And another thing m feel kwa ga work kwa na ọ bụ na good faith ga prevail bụ I need obodo steeti ọbụla ịma na ga consider state police. Ya ndị ga na-eche let the locals be in charge of their community policing. Ịghọtago ọ bụrụ anyị jee welo onye amara culture anyị ọbịa obulu anyị obulu everything na-asasị. Let's police ourselves. Let's try it. Let's consider it. So I'm with so many things achieve. I could not be. I get me. I'm not it to anyone. If there's will, political will, we can achieve a lot. We can turn Nigeria to be Dubai. We can turn our Igbo states to be part of Dubai. Anywhere in Nigeria. Iwatago ndị bara na-abata na obodo na-eme investment enwekwa security. I don't know, ike agwụrụ nnọọ. So adro ekenekwa m gị nne maka na ama m na aka nwekwara ọtụtụ ife iyi ekwu maka na ife na-abị na be anyị na ọ gbanwojuru gị anya mere ji wee na-ekwu ife na ọnwụte ka ji wee na-ekwu ife mana ndụmọdụ mfụrụ ị na-adụ ma ndị youths bụ sifa mee gịnị ha dozie onwe fa nweta onye isi n'ime fa ga-eme gịnị ga-anọnyelu fa ga-eme gịnị ga na-edufa ije na ọ bụla onye nke apụta a na-agala ọ dịka ewu na-enwero gịnị onye ndu ọ dịka atụrụ na-enwere onye ndu ọ bụrụ ka o si wee je fa dozie onwe fa nwe onye ndu nwere ndị nwere ike ime gịnị ịdị na-agwa ndị gọọmenti okwu ama m na ya abụ ndụmọdụ nke ọzọkwa bụ na gịnị ndị gọọmenti ndị nke na-achị anyị achị na ife niile a na-ewepụta na afụrụ ebe ọ na-eje imirikiti si na gịnị na akwụrọfụ ụgwọ ọnwa imirikiti a na-eje ife dịka ma Abuja ma Lagos ọ dịzị ka ọ na-ebe afọ ka mmadụ ga-eje ebe afọ ife ama mpụta na ọ ya dị mma ka edozie ebe anyị ka ndị ebe ahụ na-abịakwa n'ebe anyị abịa na-anọrọ nọọ ka ama m na ihe abụọ ndụmọdụ ị na-asụkwa na gịnị melụ na ọ bụkwa na-akpọkwa gị oku na ị ga-edịkwa nkwadobe ime gịnị ịdụkwafa ọdụ etu ga-esi wee jee ka ga-esi wee na ekenekwa ngịrị nne daalụ
ọgụ mekalisi daalụ biko akwụkwọ ikpeazụ nwere ike ịgwa ndị Igbo ka anyị wee mechie. Where there is a will, there is hope. Anyị nwere mmadụ, nwere ndị ngwụrụ ọgụ isi, nwere resources, nwere ife niile. Ife anyị na-achọ, ife anyị na-ayọ bụ ndị Igbo bikonu ka anyị were ofu obi. Onye fụ nwanne ya mara na nwanne ya. Anya ọkụ adịrọ mma, oke ọchịchọ adịrọ mma. Anyị ncha niile ama abụ eze. Anyị enwe eze, nwee ndị eze na-achị. Ife mfụ n'ala Igbo bụ na onye ọbụla chọrọ ịbụ eze. Mmadụ ncha abụrụzi eze, onye ka anyị achịzi. This is my message today. Molaluba, Naro 1962. Nana Disube, Nana Barao. Uba Bidolo Java Kuko, Na Central School, Na Sube. Omes le pasia Ivo na dena peno na mada kabriambu Owe banye government technical college ni mo ne chado Ivo na dena peno na mada kabriambu Omes le banye Federal Polytechnic Ilorin. Even a dena beno na mada kaburi yangu ubanese wa mama. With a heavy heart of sorrow, we Umuibo regret to announce the passing into glory of our music legends, Dr. Prince Morocco Matuka Ozonwelide. He passed on this Thursday, 29th of October 2020. He was a great promoter of Igbo cultural high life. Details of his burial will be communicated shortly. Manobusri nyaba kuko Wesi Joboda nye Nigeria Jediwe busobu ae Ajuju anyị na-ajụ ọ bụ gịnị bụ nsogbu anyị ebe anyị na-fight war against indiscipline na nwanne ihe corruption ọ na-abụzi gịnị bụ nsogbu ka na-ajụ n'elu anya n'ime ya n'eze amala iwu n'ọnya tachara kata akụ na be anyị n'ọnya sịkwara na m osiri ya maka na isikwa na m osiri gị ikwu ebe ndị wesi ya echi niile siwa nwanne chi kọlkọlkọlụ ọ na bụ gịnị bụ nsogbu nene ọmalịcha ụwa nke Chukwu kelechala anyị ma unu ugboro anya wee kpojue
life is this, eh? And they make all the money enjoy. And what do I do now? Before you know, people start trooping in for their yam seedlings that we borrowed. And this year's harvest is not even right on my back. What do I do? People, let me kneel down like this. It's not like we don't want to pay you back. It's just that the year's harvest is very, very bad. Adi Bonile pageant. The excellent Queen of Igbo Land 2021's preparations are well underway. Our girls are being groomed for the greatest experience of their lives because this is a special pageant designed to showcase how the 21st century Igbo daughters understand and practice the Igbo culture. We are encouraging our girls to learn and practice every aspect of Igbo culture so as to carry them to the next generation of Igbo daughters. We are also encouraging them to research and know all about the history of their ancestors and hometowns. My name is Avoka Chimere Cynthia, and I am from Ezinifte in Agwata district of Igbo Land. Ezinifte is known for their hospitality, and I am in this pageant to demonstrate how hospitable and respectful the 21st century Igbo daughters should behave, and also to showcase the warmness and good character that we Igbos have. Dalun. Hi everyone, good day. My name is Mrs. Bell Chisom. I'm from Ameke Abutu in Obo district of Igbo Land, where one of our earliest governors, late Chief Samuel Mbakwe, came from. Our people are great agriculturists and practice both subsistence and industrialized agriculture. So as a pageant, I'm here to demonstrate how the 21st century Igbo ladies can, through hard work, eradicate poverty. Good afternoon. My name is Chinasa Omobasi Benis. I am from Ibim Ohofia in Ohofia district of Igbo Land. Ohofia people are known for craft work and education. The earliest Nigerian professor, Professor Ininjoku, hailed from Ohofia. I am in this contest to demonstrate how the 21st century Igbo daughters can apply the education they have acquired to the grassroots of Igbo Land to create job opportunities for the youths so that we can have a better economy. Dalun.
Please call the numbers on the screen to get registered immediately. Do not miss this awesome opportunity. People will get money shop, but they no see food to shop here. They say no condition is permanent, no be for press the way don't tire. In a no go dead bone shall rise again, no be for press the way don't samamwe. Aya. They is your will, I never, I never. Umisre nọrọ na nsogbu inyewe onye ndu Moses onye ndu ọ bụghị onye ọchịchị ịnọ Joshua na Caleb Aaron Deborah na Samuel David onye ndu ọ bụghị onye ọchịchị Josiah Solomon Jehoshaphat Hezekiah onye ndu ọ bụghị onye ọchịchị nna anya onye ndu Jehova mo Papu di na manna ma dịrị akpọ m nkụ nna anyị na-esikara gịnị ma anyị enweghị ọkụ a na-akpọ m ọbịa ga-eri ma agụrụ egbu m anyị chọrọ ndị ndu ọ bụghị ndị ọchịchị ha chịgbu ụmụ nwanne ana m ekene o afa m bụ Jude Olisa abụ m onye Asaba achọrọ m ịgwa unu okwu concerning n'obodo anyị Nigeria. Eziokwu na anyị abi na obodo ndị ọcha anyị na-akpọ obodo oyibo. Anyị bi n'ebe a ndị ọcha na-ene anyị anya ọfụma o. But Nigeria enere anyị anya ọfụma. So ana m agwa unu na anyị bụ ndị Nigeria anyị suppose ịbịakọta ọnụ ka anyị bụ ofu ka anyị kwe ụmụ anyị anyị mụsịgo ndị na-etoni ka ha nọdị na-achị obodo. Anyị achọrọzi ndị agadi ka ha na-achị anyị. Wakpuru ụmụ anyị niile na-egbusisi maka ọ na-agwa ndị na-achị anyị eziokwu. Ndị na-achị anyị achọrọ eziokwu, ọ were ego Nigeria niile na-eli. Mụwa mụ na Nigeria abata m obodo ndị ọcha na-eme anya ọfụma. Gị kpata n'obodo anyị ndị na-achị anyị emeghị ike na anya ọfụma. We were egbe na-egbusi ụmụ anyị. Ọ dịzị mma. Anyị na-agwa unu now so unu nwee ndidi but unu emekwana ife ga-etipịa ka ọ ga-emebi obodo anyị. Jiri na nwayọ bayanụ n'ilo were nwayọ na-ajụwa na-achụpụ fa na-etinye fa n'ụsọ maka agadi. Ndị agadi abụrụzi ndị supposed na-achị anyị. Anyị nọzi na anoda na mbọsị dị n'iche karịa mbọsị ndị agadi na-achị anyị na-achị anyị. Anyị achọrọzi ndị nna anyị ndị nne anyị ka ha na-achị anyị. Unu the youths unu supposed na-achị. Unu na-achịkọta n'ọnụ unu esekwana maka unu se waga amụ amụ si akwa anyị na-achị unu asị na ya chịtarọ unu achịba mee unu onwe unu ka unu chịkọta onwe unu ọnụ ka unu nwee ofu onye anyị na-akpọ na speaker onye ga na-ekwutulu unu ife nwee onye ga na-achịkọta onye ga nọ n'elu that is unu mesie meeting ọ bịa kwuo unu emego ọfụma o but unu adịka emeside mesianụ mọ pụanụ n'ilo ka unu mekwe but unu etipịakwa n'obodo unu obodo enyi obodo unu na-eme unu etipịakwa na maka obodo unu tipịa
unu mebia dị obodo ọ ma dịkwala unu mma. Ekpele mbụ ka obodo dịla anyị mma. Mmụọ a anyị nọ n'obodo ndị ọcha anyị chi bata ka anyị na-afụ unu ka obodo na-asụ ụsọ ka ọgwụ ya la nọ na onye niile ana m ayọ biko wagburu nwa ya unu biko gbaghali ka anyị forward ka anyị gaba n'iru maka ọganiru bụ ife dị mma. Agitation anyị nwesi ndị niile fraction niile ana m asụ bekee na-etinye ya unu ewekwa n'iwe. Fraction niile mmiri bụ ndị na-achọ isepụ anyị ga-asịzi na wa suppose ime ya ni but anyị amasịkwa awa mie maka anyị ji chịkọta Nigeria ọ maka ọchịchị ọjọọ anyị nwe wee welu Nigeria na-elekpọ ndị senate anyị walue senate ka ha kpee ikpe ka ha kwuo okwu ga-adịla anyị mma echi wanọ n'ebe afọ na-alara ụla na-ana ntonto nnukwuta salary na-ana salary kali salary even president of the United States. Biko unu ana m ayọ unu emebi n'obodo anyị asịkwa m unu apụ na n'ilo unu pụọ n'ilo ọchịchị kịta bụ unu ga-achị ya unu ga-achị ọchịchị kịta. Anyị nọ na obodo ndị ọcha chọkwa unu chi achịchị anyị chọkwa unu chi ọchịchị anyị achọrọ ndị agadi dị a mụwa sef mma mbịadị a but anyị ga na-atụnye unu alụ unu ga-eji chie obodo so that echi ọ ga-adịle unu mma dịle ụmụ anyị mma dịle ụmụ anyị mma ka Chukwu nọnyere unu. otu a ka ọ na-adịrị mba na-enweghị ndị ndu ma dịka nwoke lụrụ ọtụtụ nwunye nwaanyị nwa nke ya dara iberibe ọ tagbuola onwe ya n'ahụhụ. Iji maatụ East, West, North na South bụ ofe obodo fa wee zipụ mmadụ anọ ji eweta oke. Okay, so ndị be anyị ekele m nụ onye nọ na n'olie bụ Maazị Eugene Duru abụ onye ọkaikpe na ala bekee ebe a na-akpọ obodo a na-akpọ United Kingdom ebe m si na-ewetara n'ozi a. Ihe m na-ekwu maka ya maka ihe mere n'ụbọchị na-adịghị anya gbasara ndị uwe ojii a na-akpọ SARS. Anyị na-aghọta na mkpamkpa ha na-akpa na ala Nigeria, obodo Nigeria ka ha si emetụ ụmụ mmadụ onye mee abịa kpụrụ ụmụ mmadụ especially ya hụrụ ndị asị na ha ndị ka na-eto etota afọ gị ka iji ihe dịka ka ha na-agba ya phone, mobile phone, Apple asị gị weta kelee ya gịnị ka ị na-asachi phone mmadụ ha bịa ha sachi ya phone gị from there asị gị weta ka a transfer ego from account gị. This is ọwụrụ ihe anyị chọrọ so maka mgbagba a na-agba ndị ụmụ mmadụ asị na ha chọrọzi ka ndị a nọrọ di mana ilekwa anya from that demonstration ha mere that day ha si move to ụmụ ndị ọzọ anyị fụchara merenụ onye unu lee anya unu ga-afụ na ha wụ ihe ọnụma iwe na ọnụma duwago kemgbe maka ndị na-achị Nigeria bụ ndị na-achị ma gọvanọs ma president ndị na-achị Nigeria ma ndị senators ma ndị House of Reps. Ihe ha na-eme na oge ruo ma a ga-eme ihe a na-akpọ campaign ha bịa kpọkọ ụmụ mmadụ chọrọ ha ego si ha tụnyere ha vootu o ruo mgbe ị chọrọ ọchịchị kpọọ ndị maka abịa tụnye gị enyezie gị ọchịchị ihe ga-afụzi ha na-ebo ego na-ezuchi ego which is not good. Ya ọrụ ka esi achị ọchịchị obodo ebe a m nọ ị gaghị amadị mgbe e mere election and ị ga-afụ na onye ọbụla even ndị na-enweghị ọrụ sef ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa na-enwe ọrụ obodo na-eledo ha anya n'obodo a obodo na-enye ha ego maka na onye agụrụ na-agụ onye agụrụ na-agụ onye iwe na-ewu ya mgbe ọbụla ọ nọrọ ọnụma onye na-afụrụ ego ji eri nri nwatakịrị gacha university pụta onwe ha ọrụ then o jisi ike na-enyere onwe ya aka
ịbịakwa polisi asị ya mepee akpa ka afọ ihe oji bifie mata eme ya arrest bifie mata etiba ya n'ime bifie mata ha na-ata ya afụfụ n'ime ya ụfọdụ nwụọ elie ya nwe ya ma ebe ha nọ ọ onye jọgburu onwe ya so ihe mụnwa na-ekwu na mgbamgbụ m aja gbara n'oge na-adịghị anya oge gara aga na-adịghị anya mụ na onwe m sọpọtụrụ ya adị sọpọtụ ebe at least ugbu a ụmụ Naijiria achọpụtago ha nwetago ha olu ha maka ọ dịzi ka ụjọ na-atụ onye ọbụla mana ịnwetago ha olu ha nwee ike iji kwuo eji gọọmenti si na gịnị na-emedo ka ihe na mmadụ nwere obodo m isi na ihe obodo m ewere obodo m ụmụnye ndị asụna ihe bere ụmụ ndị IPOB ji sita ha chọrọ isi na Naijiria hapụ maka enwe ihe na-eme n'obodo obodo m hapụrụ almost close to 30 years elekwe anya mgbe ọ were ga Naijiria dị dịka ebe a na-alụ agha na Naijiria which ka na obodo dị ha ebe anyị nọ ha na I'm a foreigner in this country but yet I'm enjoy even enweghị ihe pụrụ iche mbụ na ndị amụ n'obodo ahụ ndị nwe obodo ọ bụ ihe ga-achọ na obodo anyị ụlọ na mbịa na ebe a sị na obodo mbụ Naijiria ịbịa no not everything dị nyanya nothing mmiri adị agba ọkụ adịghị enwu ụzọ adịrọ ụzọ ọgụ adịrọ ọrụ ụmụ okorobịa enweghị ọrụ ndị okenye nwere ọrụ arụ enweghị penshọn ka obodo dị ha ọ dị frustrating so ihe ụmụazị mere igosi dia anga igosi ọnụma ha ihe fụ ụmụazị mere igosi ọnụma a sị na ha wụ greater tomorrow na ha nwe obodo bete nwe ififo ndị okenye nọ n'ọchịchị ha bịa eweta ego ha ekesagharị dọsagharị isara onwe ha ụmụazị na-ata ahụhụ ha gacha skuul gacha mahadum pụta onwe ha na-afụ ọrụ a sị ka ha ji aka ha kretere onwe ha ọrụ enweta ego ha nweta enweta ndị polisi anapụ ha teka esi na n'obodo ahụ so ụmụ ihe ifo ha mere that demonstration or accumulated anger generated from that this NSAS to other spread this to other sides so thank you North nata wee dozie ebe ha West nata wee wulie ebe ha elu enye South ọsị no place like home John Ifiko ji nke wee mee o chefuo na akụrụ ụlọ o rute ụmụnna na anụkom onye ọbụla chọwa ebe nna ya enyeghị oke welata ghọrọ Ịsọ maọbụ ghọrọ Judas o anyị na-ahụ ihe na-eme taa Agha Biafra bụ onye nkụzi ma ọ dị ka anyị echefuo ewezitekwa ọsọ Abịọla ka anyị wee cheta ụmụ okorobịa anyị ka a chere ga gbusie n'agha ahụ na 1967 ruo 70 taa ụmụaka etopụtakwala agha ọzọ gụba ha chefudoro mpepụ ma chefuo na ndụ director ndị be anyị ekele m ụnụ afa m bụ Ejike Ikezuagụ abụ m onye Imo steeti ebi m na London United Kingdom unu ga-afụ na ihe anyị na-ekwu okwu ya ugbu a bụ ihe mere na Naịjirịa abụrụ ihe na-aga na-emebu ọ na-emebu mana ihe mezi nke a ji dị iche na ebe o mere na Lekki ọtụtụ ndị na-asị na ihe a na-eme adịghị obi mma ndị uwe ojii abịa gbagbuo fa dịka mgbawa agbanwe ha ọ dị mma enwere ihe ha mere ele ihe ị ga-eji gbawu ha gwa m ihe ị ga-eji gbawu onye pụtara ojighị mma ojighị egbe emeghị ihe o ji emerụ mmadụ ahụ ga-egbagbuo ya gịnị ka ọ na-ekwu ọ na-asị gị na otu unu si achị adịrọ mma ha enweghị ọrụ ha enweghị ihe ọbụla ha na-eme na ndụ ha ọwụrọ gọọmenti na-elekọta ha ọkụ adịrọ ụzọ enwerọ ọwụ teknọlọji ka a ga-ekwu okwu ya enweghị ebe ha si nweta onwe ha na obodo ahụ a na-akpọ Naijiria ha na-agwa ụnụ na obi adịrọ ha mma onye na-ekwu na obi adịrọ ha mma ịbịakwa na-agbagbu ya ka ezi ihe ịchọ ka o mee gọzie m ihe ịchọ ka o mee nri ọhụghị nri rie emeghị ihe unu na-emere ha emeghị ibe unu ga-esi nyere ha aka na ihe ọbụla ha na-eme na ndụ ha ụnụ abịa mekwe gịnị na-agbagbu ha ọnwụ ihe ziri ezi ihe m na-agwa ndị yut nke nsogbu n'otu onye n'ime ha onye ọbụla awụ yut ugbu a pụta ihe anyị na-apụta kịta ime gịnị ịhụ na enwere ọchịchị ọbụla ga-abara mụ na anyị abụọ uru dịka ebe anyị si n'obodo oyibo anyị bịa oge a agụ ọgọ m n'ụbọchị nke taa m ga-enwe ihe m na-eme obodo ga-enye m nri m ga-enwe ọrụ obodo ga-achọrọ m ọrụ ama enwetara ọrụ m ga-arụ
ele ihe anyị mere na be anyị wụ Naijiria, ele ihe wụ na Naijiria enwe ike inye anyị ọtụtụ ihe wụ ihe ndị anyị na-eri nwere ike inye anyị aka na ndụ anyị. Oke, ngwale na anya kịta a gara na Lekki gbagbuo ole ndị ụmụ okorobịa anyị na ụmụ agbọghọbịa anyị. Ihe a na-emebukwa eme na that Nigeria, ọ na-emebukwa for decades. Ọ na-eme for decades. Iruo na South East a na-agbagbu ha mgbe niile, emeghị a na-ekwuzi ekwu sef, mana agbagburu mmadụ na America, ndị polisi gburu mmadụ, ọ na-ada Black Life Matters, mana Black Life Matters doesn't count. Emeghị ihe eji eme na Nigeria. Oge agbagbuzi mmadụ na Lekki, oge a ka eji eme na o ruole mgbe a ga-ekwu okwu, mana ọ dị mma obodo niile amatago na omeghị ihe na-aga na Nigeria. Ọnọdụ anyị nọ na Nigeria ugbu a bụ gọọmenti awụzọ bịa ka negotiate ihe emere ihe na come let us negotiate. It's no more about negotiation ka a kparịkọta. Ebe anyị nọ kịta bụ nke ọbụla a na-eme kịta a na-eme ya practically, ịhụ na ndị ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa wute ga-ewere ọchịchị, mekwere ka ọchịchị a na-achị na be anyị bụ Naijiria abara nwoke, bara nwaanyị, bara okenye, bara ndị na-ejighị ahụ. Onye ije eji ahụ ije ụlọ ọgwụ agwụọ gị pụta na-enwe nsọ ọbụla, agụọ na-agụ dozie obodo abara onye ọwụrụ uru. Ọ dịghị aga otu ihe adịrọ ihe ahụ n'ọchịchị ọwụ ụdị ọchịchị akụ n'ụchọ ka anyị na-ịga ruo ole mgbe ọ gaghị ahụ. Mba, anyị ekweghị na ụdị nke ihe anyị na ugbu a bụ ime gịnị? Ime ka ọchịchị dị na be anyị bara onye ọbụla uru. Daalụ. Alụfọ n'arọ 1962 na Nnamdi Nsugbe na Anambra Ụba bidoro jebe akwụkwọ na Central School na Nsugbe. O mesịrị pas ya Ibo na dena pedo na mada kabri ya mbụ. O wee banye gọọmenti Technical College n'ime Ọnịcha do. Ibo na dena pedo na mada kabri ya mbụ. O mesịrị banye Federal Polytechnic Ilorin. Ibo na dena pedo na mada kaburi ya mbụ. Ụba na-ese nwa mama. With a heavy heart of sorrow, we Umuibo regret to announce the passing into glory of our music legend, Dr. Prince Morocco Matuka, Ozo Nwelide. He passed on this Thursday, 29th of October 2020. He was a great promoter of Igbo cultural high life. Details of his burial will be communicated shortly. What kind of life is this, eh? I may make all the more enjoy. And what do I do now? Before you know, people start trooping in for their yam seedlings that we borrowed. And this year's harvest is not even right in my bag. What do I do? Let me kneel down like this. It's not like we don't want to pay you back. It's just that the year's harvest is very, very bad. Adi Bonile pageant, the excellent Queen of Igbo Land 2021's preparations are well underway. Our girls are being groomed for the greatest experience of their lives because this is a special pageant designed to showcase how the 21st century Igbo daughters understand and practice the Igbo culture.
We are encouraging our girls to learn and practice every aspect of Igbo culture, so as to carry them to the next generation of Igbo daughters. Hey, shit still. Prof. Edio Kurujamange. The last song. Balaji. CEO. Yeah. American nurse. We are also encouraging them to research and know all about the history of their ancestors and hometowns. My name is Afoka Chimere Cynthia, and I am from Ezinifte in Agwata district of Igboland. Ezinifte is known for their hospitality, and I am in this pageant to demonstrate how hospitable and respectful the 21st century Igbo daughters should behave, and also to showcase the warmness and good character that we Igbos have. Dalun. Hi everyone, good day. My name is Mrs. Belchiso. I'm from Ameke Abutu Obu in Obo district of Igboland. We're one of our earliest governors, late Chief Samuel Mbakwe came from. Our people are great agriculturists and practice both subsistence and industrialized agriculture. So as a pageant, I'm here to demonstrate how the 21st century Igbo ladies can, through hard work, eradicate poverty. Good afternoon. My name is Chinasa Basibenis. I am from Ibim Ohofia in Ohofia district of Igboland. Ohofia people are known for craft work and education. The earliest Nigerian professor, Professor Ininjoku, hailed from Ohofia. I am in this contest to demonstrate how the 21st century Igbo daughters can apply the education they have acquired to the grassroots of Igboland to create job opportunities for the youths so that we can have a better economy. Darling. Please call the numbers on the screen to get registered immediately. Do not miss this awesome opportunity. People wake up motivation, but they no see food to shop here. They say no condition is permanent, no be for press the way don't tire. In a no go dead bone shall rise again, no be for press the way don't samamwe. Aya. Hey, Jawele, I never, I never.